Akwụkwọ Joshua, isi nke 10. O ruo, mgbe Adoni-zedek bụ eze Jeruselem nụrụ na Joshua ewerewo Ai, wezụgakwa ya ka e bibie ya, dị ka o mererị Jeriko na eze ya, otu a ka o mere Ai na eze ya. Mgbe ọ nụkwara na ndị bi na Gibiọn emewo ka ha na Izrel dị n'udo, ha wee nọọ n'etiti ha. O ruo, mgbe ha nụrụ ya, na ha tụrụ egwu nke ukwuu, n'ihi na Gibiọn bụ obodo ukwu, dị ka otu n'ime obodo alaeze ahụ, na n'ihi na ọ dị ukwuu karịa Ai, ndị ikom ya niile bụkwa ndị dike. Adoni-zedek bụ eze Jerusalem wee zigara Hoham bụ eze Hebrọn, zigakwara Piram bụ eze Jamut, zigakwara Jafia bụ eze Lekish, zigakwara Debịa bụ eze Eglọn ozi, sị, Rịgokwutenụ m, nyere m aka ka anyị tigbukwaa Gibiọn, n'ihi na o mere ka ya onwe ya na Joshua na ụmụ Izrel dị n'udo. Eze ise ndị Amọraịt bụ eze Jerusalem na eze Hebrọn na eze Jamut na eze Lekish na eze Eglọn wee chịkọta onwe ha rigo, ha onwe ha na ọmụma ụlọikwu ha niile, wee maa ụlọikwu ha imegide Gibiọn wee buso ya agha. Ndị ikom Gibiọn wee zigara Joshua ozi ruo ọmụma ụlọikwu ruo Gilgal, sị, Arara ndị ohu gị aka. Rịgokwute anyị ngwa ngwa, zọpụta anyị, nyekwara anyị aka, n'ihi na eze niile nke ndị Amọraịt ndị bi n'ugwu achịkọtawo onwe ha imegide anyị. Joshua wee si na Gilgal rịgo, ya onwe ya na ndị agha niile tinyere ya, na ndị dike niile bụ ndị dimkpa. Jehova wee sị Joshua, Atụla egwu ha, n'ihi na n'aka gị ka m nyeworo ha, ọ dịghị nwoke n'ime ha nke ga-eguzo n'ihu gị. Joshua wee bịakwasị ha na mberede, n'ihi na ogologo abalị niile ka o si na Gilgal rịgo. Jehova wee chụsaa ha n'ihu Izrel, tigbuo ha oke ntigbu na Gibiọn, wee chụsaa ha n'ụzọ nrịgo Bet-horon, tigbuo ha ruo Azeka, rukwa Mekada. O ruo mgbe ha si n'ihu Izrel gbalaga, mgbe ha nọ na nrịda Bet-horon, na Jehova si n'eluigwe tụdakwasị ha nkume ukwu ruo Azeka, ha wee nwụọ. Ndị nwụrụ na nkume akụ mmiri igwe ahụ karịrị ndị ụmụ Izrel were mma agha gbuo. Mgbe ahụ, Joshua gwara Jehova okwu n'ụbọchị Jehova rara ndị Amọraịt nye n'ihu ụmụ Izrel. O wee sị n'anya Izrel, Anyanwụ guzo duu n'elu Gibiọn, gị ọnwa kwa, na ndagwurugwu Ajalon. Anyanwụ wee guzo duu, ọnwa guzokwara ruo mgbe mba ahụ bọsịrị ọbọ n'ahụ ndị iro ha. E deghị nke a n'akwụkwọ Jasha. Anyanwụ wee guzo n'etiti eluigwe, o meghịkwa ngwa ịda ihe ha ka otu ụbọchị zuru ezu. Ọ dịghịkwa ụbọchị dị ka ụbọchị ahụ n'ihu ya ma ọ bụ n'azụ ya, na Jehova gere ntị olu mmadụ, n'ihi na Jehova na-eburu Izrel agha. Joshua wee lọta, ya na Izrel niile, ruo ọmụma ụlọikwu ruo Gilgal. Eze ise ndị a wee gbalaga zoo onwe ha n'ọgba na Mekada. E wee gosi Joshua, sị, A chọtawo eze ise ahụ, ha ezowo onwe ha n'ọgba na Makeda. Joshua wee sị, Kpọreenụ nkume ukwu ruo ọnụ ọgba ahụ, dookwa ndị ikom n'elu ya dịka ndị nlekọta idebe ha. Ma unu onwe unu eguzola, na-achụnụ ndị iro unu n'azụ, tigbukwa ndị ikpeazụ n'etiti ha. Unu ekwela ka ha baa n'obodo dị iche iche, n'ihi na Jehova bụ Chineke unu enyewo ha n'aka unu. O ruo mgbe Joshua na ụmụ Izrel tigbusịrị ha oke ntigbu nke ukwuu, ruo mgbe e mere ka ha gwụsịa, mgbe ndị fọdụrụ bụ ndị fọdụrụ n'etiti ha basịkwara n'obodo e wusiri ike, na ndị Izrel niile lọtara n'ọmụma ụlọikwu jekwuru Joshua na Makeda n'udo. Ọ dịghị nwoke ragharịrị ire ya megide ụmụ Izrel. Joshua wee sị, Megheenụ ọnụ ọgba ahụ, meekwa ka eze ise ndị a si n'ọgba ahụ pụkwute m. Ha wee mee otu a, mee ka eze ise ahụ si n'ọgba ahụ pụkwute ya, bụ eze Jerusalem na eze Hebrọn na eze Jamut na eze Lekish na eze Eglọn. O ruo mgbe ha mere ka eze ise ahụ pụkwute Joshua, na Joshua kpọrọ ndị ikom niile nke Izrel, sị ndị ọchịagha nke ndị ikom agha ndị soro ya jee, Bịanụ nso, zọkwasịnụ ụkwụ unu n'olu eze ndị a. Ha wee bịa nso, zọkwasị ụkwụ ha n'olu ha. Joshua wee sị ha, Unu atụla egwu, unu atụkwala ụjọ, dịnụ ike, nweekwanụ ume, n'ihi na otu a ka Jehova ga-eme ndị iro unu niile, ndị unu onwe unu na-ebuso agha. Emesịa, Joshua wee tigbuo ha, mee ka ha nwụọ, kwụba ha n'osisi ise. Ha wee kwụgide n'elu osisi ise ahụ ruo anyasị. O ruo na mgbe anyanwụ dara na Joshua nyere iwu, ha wee si n'osisi ise ahụ weda ha, tụba ha n'ọgba ahụ ebe ha zoro onwe ha, wee tụkwasị nkume ukwu n'ọnụ ọgba ahụ ruo ụbọchị nke taa. Joshua wee were Makeda n'ụbọchị ahụ, were ọnụ mma agha tigbuo ya na eze ya. O wezugara ha na mmadụ niile nke dị n'ime ya ka e bibie ha. Ọ dịghị onye fọdụrụ ọ hapụrụ, o mee eze Makeda dịka o mere eze Jeriko. Joshua wee si Makeda gabiga, ya na Izrel niile ruo Libna, buso Libna agha. Jehova wee nyekwa ya na eze ya n'aka Izrel. O were ọnụ mma agha tigbuo ya na mmadụ niile nke dị n'ime ya. Ọ dịghị onye fọdụrụ ọ hapụrụ n'ime ya. O mee eze ya dịka o mere eze Jeriko. Joshua wee si na Libna gabiga, ya na Izrel niile, ruo Lekish, maa ụlọikwu ya megide ya, buso ya agha. Jehova wee nye Lekish n'aka Izrel. O were ya n'ụbọchị nke abụọ, were ọnụ mma agha tigbuo ya na mmadụ niile nke dị n'ime ya, dịka ihe niile si dị nke o mere Libna. Mgbe ahụ, Horam bụ eze Gezia rigoro inyere Lekish aka. Joshua wee tigbuo ya na ndị ya, ruo mgbe ọ dịghị onye fọdụrụ hapụrụ ya. Joshua wee si na Lekish gabiga, ya na Izrel niile, ruo Eglọn. Ha ama ụlọikwu ha megide ya, buso ya agha. Ha were ya n'ụbọchị ahụ, were ọnụ mma agha tigbuo ya. Mmadụ niile nke dị n'ime ya ka o wezugara ka e bibie ha n'ụbọchị ahụ, dịka ihe niile si dị nke o mere Lekish. Joshua wee si n'Eglọn rigo, ya na Izrel niile, ruo Hebrọn. Ha ebuso ya agha. Ha were ya, were ọnụ mma agha tigbuo ya na eze ya na obodo ya niile, na mmadụ niile nke dị n'ime ya. Ọ dịghị onye fọdụrụ ọ hapụrụ, dịka ihe niile si dị nke o mere Eglọn. O wezuga ya ka e bibie ya, na mmadụ niile nke dị n'ime ya. Joshua wee laghachi, ya na Izrel niile, ruo Debịa, buso ya agha. O were ya na eze ya na obodo ya niile, ha were ọnụ mma agha tigbuo ha, wezuga mmadụ niile nke dị n'ime ya ka e bibie ha. Ọ dịghị onye fọdụrụ ọ hapụrụ dịka o mere na Hebrọn. Otu a ka o mere Debịa, meekwa eze ya, dịka o mekwara Libna, meekwa eze ya. Joshua wee tigbuo ala ahụ niile bụ ugwu na Negeb na ebe dị ala ala na mkpọrọbe niile, na eze ha niile. Ọ dịghị onye fọdụrụ ọ hapụrụ. O wezuga ihe niile na-eku ume ka e bibie ya, dịka Jehova bụ Chineke Izrel nyere iwu. Joshua wee si na Kedesh Banea tigbuo ha wee ruo Geza na ala Goshen niile wee ruo Gibiọn. Ebe niile eze ndị a niile na ala ha ka Joshua were n'otu mgbe, n'ihi na Jehova bụ Chineke Izrel na-eburu Izrel agha. Joshua wee lọta, ya na Izrel niile, ruo ọmụma ụlọikwu ruo Gilgal.